Good evening, guys. I promised you that I'm going to teach you how to sing national anthem in Igbo. Igbo. Enwere m nọkwa na m ga-akụzi unu ka esi agụ egwu ala anyị. Ama m ebe antem Igbo. Egwu ala anyị n'asụsụ Igbo. Ụfọdụ ndị Igbo na-ajụ m kee Nigerian kọọ, Nigeria kọrọ Biafra? My dear, what I know is national anthem. Shey we wan vote for Peter Obi? May he do Nigeria better so we go fit carry our Biafra back. Okay, geenụ ntị ka m kụzi unu ka esi agụ ya. O mechi na akwụọ m ụgwọ okay. Kulienu mibanye